ọkwa nwanne anyị nwoke na nwaanyị o wee bido mụba nwa mụọ nke mbụ nwaanyị mụọ nke abụọ nwaanyị mụọ atọ nwaanyị mụlide wee mụọ ya iteghete ya bụ 9 nwaanyị asatọ amin o wee bụrụ nwaanyị nwanne anyị nwoke bido sesebe nwanne anyị nwaanyị okwu si na ọ bịa ka o si n'aka ọ na-amụkwali ya nwaanyị ifugo dombin sele ọkwa ifuru na nwunye gị amụrụ nwaanyị amụrụ nwoke ọ bụ gị ka o si n'aka maka a na-amụ nwa enwe chromosome X and Y chromosome nwoke bụ ihe nwe X and Y nwoke bụ ihe nwe gịnị X and Y and ọ bụ Y na-eme nwoke nwaanyị na onwe nwe so XX so X meet ye X ọ bụrụ nwaanyị meet ye ọ bụrụ nwoke so ọ bụ gị ka o si n'aka unu stress na nwaanyị mmadụ unu stress na nwaanyị mmadụ si na o sie n'aka o sirie n'aka ọ bụ nwoke ka o si n'aka nwunye gị amụrụ nwoke ije science and technology eme gị ije ụlọ ọgwụ ịgwa ndị dọkịta fa emeeli gị nwoke ịghọtago ịmụọ nwoke izuo ike inyedebe ụmụ nwaanyị nsogbu ọ bụ na nwunye gị mụọ nwaanyị nwụrụ atọ ịbaazụ ụlọ ije na-atara anyị maka ome mmụọ ịnọ iwee si na o sie n'aka nwanne anyị nwoke ejekwa nụọ nwaanyị nke abụọ ka ọ mụọ nwoke ọ mụkwa nwaanyị oseokwu fana ọmụkwa nke atọ ka ọ mụkwa nwoke ọ mụ nwoke mana arụ akpakọrọ nwoke ahụ ọmụ o mechikwe nwa ahụ nwụọ so ịmakwa na o netere nke mụ nwaanyị asatọ o jiri aka ya netechi ụmụ ya nya ka ụmụ ya bụchi dididide fa wee sị na fama nnete papa na-ebezi akwa na-ebe akwa mana ọ bụ ofu bụ ihe na-eneti fa ncha mụtacha di bụ aka ji akụ nya bụ odogwu wee jikwela aka fa elevate ya onwe fa ịma na ụfọdụ ite afụfụ ịmali ihe ụmụaka ama ihe ọfụma andị ofu nọzi na-amụ nwa mbe mama ya na papa ya ọmụgo nke mbụ kịta ọ bụrụ nwoke mmụọ nke abụọ ọ bụrụ nwoke aṅụli na-egbuzi mama ya ọ sichakwa na nke abụọ nụ ọ zụchazi anya ọnụ dị so ndị nugo dị already na-ebunete akụ na-ebunetele mama fa ebuneterele papa fa bido na-ataji anya na-akọs trouble ọpọnụ na nke 7th girl nyanwa kacha bụrụ aka ji akụ nya akata mkpu na-ebuneteli ndị ọzọ jụrụ ajụ si na fa amanyie na o megide fa ji anya fa na-abụ fia enyerie so nke ahụ na-enye esi na Obinna na ọyara na-eji maka alụlụ a na ọlụ wee gbarapịa ọ na-enyezi papa fa si ndị ọzọ fa na-enye so mama fa anara enye na ọ bụ ya na ya mụ kịta ka ọ mazi na ọnya na ya mụ so nke ọzọ na-enye osi ndị ọzọ wetebekwe ndị ọzọ jụ ọnụrụ na-agọlfụ ọfọsị na ọma ndịrịfa na mma na ọda ndịrịfa na mma ya na ndị ahụ gidi ndị ahụ na-abakwulie ya na fa na-esu aka ịgwaziana m ka ọfọs ga-ele onye akwa ele ya bụ ịdị lọki na onwe onye na-enye gịcha and na mfa aga ngebagolie si ya ọ kwụsịrị nsogbu ma nke nwa na-enye ya ama nyezikwu and fa ga-abịa tụkọ aka tinye n'ihe ifugie so unu esogbuzi na ụmụ nwaanyị ihe ọbụla ga-arụ ngwa si na nwaanyị so unu chebele onwe unu echiche na nwunye gị amụrụ nwaanyị amụrụ nwoke ọ bụ gị ka o si n'aka unu stress si na ụmụ nwaanyị ọkwa unu na-anụ ya afa m bụla ọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza Kansi na-ewetele unu ozi ọma ka emesịanụ